Leaders of tomorrow gebi Umwaka jiwe nchekubene noa Nishuku gozi la gozi Unu ganeje jana bata bata Woli mariko kwa neke no nyabuna Ora beli jenua Omu Nigeria Science and technology, abatago bodanio, industry adigo, ayina muzikanio, factory adigo, ayina muzikanio, they can affect if you fend the bany na lunaka, bany mobodo, if you fend the bany na lunaka, ayi weluche kube, if I got him, if I don't go joy, Panachalon didio, if I got him, when didio. Mano chupa da chonya kalile noa Anchano Ona bara gile sibogo nogo Onu tutu na buhada kukodisono noa mancha Oye na mwopa Ebugodu soti apaja Oye na mwiti opa Ebugodu soti apaja Itisi apaja Iwa chabonyi ketibu Itisi apaja Iwa chabonyi ketibu Ekwanumo Ekwanokoro Ekwanokoro Ibiri kambiri Ibiri kambiri Enu wa salambala Enu wa tarakute Enu wa gabasayi Ajila fobi Hazanu wazo Oye biri beye biri Uwa sabanyoso Ndidio
dimma ndidio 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 onegama ndidio nnukwu mmanwụ ga-agbenu otimkpu ga-etilili nnukwu mmanwụ ga-agbenu otimkpu ga-etilili enwelu nnukwu mmanwụ nwa otimkpu enwelu nnukwu mmanwụ nwa otimkpu nnukwu mmanwụ pụta ogbede awala ọsọ otimkpu a na-eti girigiri bụ ugwu eze nnukwu mmanwụ pụta ogbede awala ọsọ otimkpu a na-eti girigiri bụ ugwu eze okporo uwe ọ bụ nnukwu mmanwụ mmanwụ nwere nkiki bi ogologo ịmakwa na otimkpu edeti na nkịtị agụ onye abachinya n'alụ ọ na-agbaraghịre sibe ogologo ochie dibịa chụaja dịka wele nye ndị mmụọ n'aka ịmakwa na nnukwu mmadụ dịka nnukwu alụsị ọnụ mmadụ ji bụrụ ọnụ mmụọ a na-ekwu na nkịtị oho Chief Abdulaziz Chief Uzude Chairman Chief Executive Tanhai Holdings Limited a na-akpọ gị n'Afrịka na-akpọ gị n'obodo oyibo na-akpọ gị n'ụwa niile kọmpin kwuru kọmpin eji mara ọgaranya nke Chief Abdulaziz dị n'isi ya ndị alaka balụba ndị zụlazụ herika aga m ekwuzi oneghara ibe ya akụchukwu nyere gị n'ụwa elugbu ụmụ ogbenye aka Chief Abdulaziz Ude ana m akpọgo chọrọ Chibụzọ nwoke teghete ọbata ụna dị mma nwapụ na-etigbu okwu akụ obiọma akụ iri iri gere maka odozie kulọla ọzọ Chief Dr. Mrs. Maimuna Ude yeye boro yi of Lagos agbala ka ibiene n'ụwa asa mma nwanyị ọma ọmọbidi ya ejiji nwere onye ọ na-ekwesị ejiji nwere onye ọ na-ekwesị Chief Abdulaziz Chief Uzude echichi kwesịrị ya ọ bụ nnukwu mmanwụ Chief Abdulaziz Ude ọ bụ nnukwu mmanwụ Chief Uzude ọ bụ nnukwu mmanwụ ebube ndị Muslim of Igbo land bụ nnukwu mmanwụ Chief Abdulaziz ọ bụ nnukku mmanwụ Bọba Shuwa Bikorodu ọ bụ nnukwu mmanwụ ezi mma Chief Uzude ọ bụ nnukwu mmanwụ Boroji ọ bụ Lagos bụ nnukwu mmanwụ otu ego na ọfụ etina ọ bụ nnukwu mmanwụ omelọrọ bụ Enugu ukwu ọ bụ nnukwu mmanwụ ike nga ụmụ nri ọ bụ nnukwu mmanwụ ihe ọma na-eji ama atụpụ Oweri ọ bụ nnukwu mmanwụ odu na-eje ọgụ ọfọ abọ bụ nnukwu mmanwụ odu na-eje ọgụ ọfọ abọ bụ nnukwu mmanwụ ga-eme gịnị bancha bụ n'okwu ọnụ Chibuje Obi agaji ekụwa n'ọkpụkpọ Alakos of Lagos ndị ajibiri n'ibu nnukwu mmanwụ
Chibu IKB Banugo Yebubadike Pocket in Ibumnukumau Agwonya Virginia Nalo IKB Industries Nigeria Limited Aganeme Cosmetics Aganeme Baby Food Yebubadike Hogala Yangara Chibu Joe Your best Chinedo Koye Odena Mwa Forget it in Ibunukumau Moya Nanya Madono Wakachuku Nenye Aganeme Your best Medicated soap Na perfection cream udanete na rodi maneno wow Chief Lord Ignatius Ife medebe wosu Eze yim Umako kali ogosu menyi Obono bora buno kwano Ingas Group of Companies Limited Aganeme Building Materials Na West Africa nibu nukumau Chife mega nibu nukumau Mwalupu wako wanofu boka Enugu State Jiwebili Chairman, Chief Executive Mantevos Group of Companies Limited Prince Haro Ejezie Reynolds and Distillers Limited Aganeme Aromatic Schnapps Na Renovic Gin de Manu Chief Oscar Ejike no konko Shuku mankoye neme Otumba Sala of Ilaro Ezinwa Patrick Nduki Bokwe BNE Bokwe Motors Limited Chief Ebuchiri Diga Akwatu one of Wami Peke Japat Motors and Car Accessories Limited Akanelu Bana de Mano Nyano Dozia Piano Chief Mrs. Chinyere Idiga Chief Judo Keshuku Mwalu Kwako Wano Kumbasi Judex Godenjinju Chief Matthias Orajaka Orajis Duru Enwe Barako Bazia Chief Mwagwim Ekwa Nubana Rondizogo Max International Limited Akanelu Banadima Alfonso Suke Bulem Osie Ikagwa Batofo Sumogu Otimpo Adetina Kitio Mamu Kaleleviano Chief Charles Udogo On one killer of Shida Charlie Billion Charlie Rose Royce Charlie Sco West Africa Limited and Ibunukumawa Chivani Okonkwo Oka Gojo Tony Ibunukumawa Lenko Industries Limited Tura Ezube Tura Krina Tura Soap Kerimaka Chibazuka Lagu Womi Vuko Bisekeni Bunukuma Zef Nigeria Limited Worogu Chief Edwin Obi Chebendo Akumwata wana Unewi Edison Industries Limited Aganeme Break pad and a line in Snenowa Wicked mouth Chief Albert Barry Ezewane A.D. Espelas Group Limited Aganalo High quality Vegetable oil Nenowa
Daniela Udu Bunch, Chairman, Chief Executive, Execo Holdings Limited, Young Millionaire, Chief Leo, Amajo Yunobu, Woketegete, Ochilos, one of Esiama, Leonardo Constance Group of Companies Limited, we must take in even Nukumau. Obelemma wuna bike, Obelemma wuna joku, Ijela puta, Obelemma wa boso, Chibusi eilo mwanya, Chibusi eilo mwanya, Obero hawana biyito weri, Wakati oramo fopele, Omwane tilo oramo Ikelo mu investment ya Chibu Kishili Igwilo Apiri one of Oposu Abudi ni Bunukumau Chibu Chuma Chiepelu Ogazi one of Pachi Ezi Mwangazi Wakedima Chibu Bene Chioku Omena Wata one of Osuama Benjaki ni Moshekibia Chifu Ruben Ibe alias BBC Yezu Damba Vezi Nibite Claudio Analesio Doctor Chief Body Win Uche Dibe Iyi na yelugo one of umuna Chief Executive Dibe Holdings Limited Claudio Analesio Nigeria Limited Moto Dima Obuja Wale Dima Nenoa Kedimaka the best one of Umuna Chief Mrs. Caroline Uluma di Benwanyoma Claudio Analesio Ijame Jabi Solo Kuladio Navana Mi Solo Kuladio Ijamo Chi Solo Kuladio Ijamo Solo Kuladio Claudio Analesio Claudio Analesio Ijama Lagos Solo Kuladio